aga m esoro ndị mozi enye gị ekele aga m esoro ndị mozi n'aja aha gị mma osimiri na-erugharị n'otuto gị nna anụ bi n'ọfịa ife aka na-enye m ekele ụmụ mmadụ bi n'ụwa fa na-ebi ikpere n'aja gị mma Chukwu fa na-asị imeela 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 ome mma aga m esoro ndị mozi enye gị ekele aga m esoro ndị mozi n'aja aha gị mma osimiri na-erugharị otuto gị nna anụ bi n'ọfịa ife aka na-enye gị ekele ụmụ mmadụ bi n'ụwa ha na-ebi ikpere n'aja gị mma Chukwu ha na-asị imeela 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 ọ bụ otu ọlụ gị dị Chineke ọ bụ otu ọlụ gị dị onye na-eme mma ọ bụ otu ọlụ gị dị Chineke ọ bụ otu ọlụ gị dị onye na-enye ego ọ bụ otu ọlụ gị dị Chineke ọ bụ otu ọlụ gị dị ala nke mara mma ebe ndị anya ebe ndị nsọ bi ọ na-enwu gị ihe ya n'ụra bụ ụtọ ọ na-abụ ukulu Jizọs a na-enye ya ekele rebe ebighị ebi ala nke mara mma ebe ndị anya ebe ndị nsọ bi ọ na-enwu gị ihe ya n'ụra bụ ụtọ ọ na-abụ ukulu Jizọs a na-enye ya ekele rebe ebighị ebi ihe ogogo ihe ogogo ihe ogogo ihe ogogo ihe ogogogogogo ihe ogogo ihe ogogogogogo ihe ogogo ala nke mara mma ebe ndị anya ebe ndị nsọ bi ọ na-enwu gị ihe ya n'ụra bụ ụtọ ọ na-abụ ukulu Jizọs a na-enye ya ekele ebe ebighị ebi ị mara mma Chimu ịdị ebube ịdị oke ọnụ ahịa Jehova bụ Chineke onye nnefe ribe otito n'igwe ọghara ị mara mma Chimu ịdị ebube ịdị oke ọnụ ahịa Jehova bụ Chineke onye nnefe ribe otito n'igwe ọghara eze enyi yo eze enyi yo eze enyi yo eze enyi yo Jizọs bụ eze enyi kasị mma eze enyi m n'oge ụtụtụ eze enyi m n'oge abalị Jizọs bụ eze enyi kasị mma gwa m ụdị uwe anyị ga-eyi na mbara eluigwe gwa m ụdị uwe anyị ga-eyi na mbara eluigwe anyị ga-eyi uwe ọcha ya na okpu ọlaedo Amen. gwa m ụdị uwe anyị ga-eyi na mbara eluigwe. We want to usher in the ijele. Isi mmiri Igbo niile. Isi mmiri wana na obere agụ mana onye bụ onye anyị na-achọ ịkpọbata na. I know they see am. Oh, yeah, wow.
got my tubby. Release it, please. I don't see him now. Evangelist, here are for Nigeria. Here are for Nigeria. Evangelist.
Check this out now. Yeah, this one's for the ladies right now. This one's for the ladies right now. Commissioner DJ rapping the ladies right now. Give them. Here we go. What? Hey! Sound. Come on. Here we go now. One time. Sing with me. Sing this out loud. You tell me now, say. Everybody now, say. Here we go, say. Check this out. We're bringing that energy right now. We're bringing that energy up right now. So I need you to bring the energy up right now. Here we go. Put me on. Come on. Here we go, sir. Check this out, everybody. Come on. Yes. What? Commissioner, give them. Check this out, everybody now. Here we go now. My body on you. Your body on me. Sweet passion. What? Commissioner, turn them. What? Say, now I need you. One time. Hey. Here we go now. Check this out now. What? Everybody now. Say. Happy vibe. Happy vibes only. Happy vibe only. Happy vibe mixtape right now. You know pick cute this Bible. The happy vibe. Here we go. Do the dance right now. Here we go. Come on. You can never kill my vibe. Check this out. We pull up. Come on. Check this out. Here we go. One time. Come on.
Because all one and never. What am I one and never done? All points I kill and to know for the now. Before I am one and never see. But over why? Now why you need that? No, why you never see? Now why you need Wanzeri,